Daba n'iru mmụọ. Na-aga n'iru mmụọ. Okay. Udodi. Igwe. Igwe. Ayaya. Abia kwam. Kamba kwa kwa. Hello, ebe ani rugi Okongwu Dibia. I know Ogba go. Ogba Isiagu. Jpac. Oyo go dai young phone. Yoge balos. Afa mu bo nna ndị nwa agwu. Ọ bụrụ m na-aza na Ayaya. Alụsị aba Ayaya. Mana ezigbo afa m bụ Nnamdi nwa agwu. Nna ya mgba emebila afa bụ ife a na-akpọ bụ Ayaya. O nwere onye na-akpọ onye ọbụla. Ife Okongwu bụ baba Ayaya. Okongwu akpọrọ Nnamdi nwa agwu. N'ọkwa ya. Okongwu ngwa gwa Ayaya okwu ịgbasịtị anya okwu ka anyị nwe gwa ife. Onye Igbo Ayaya. Boleto. Okay. Let me call it. Just Ayaya. Ayaya. Jonto. Ayaya. Okay, you're on right then. Oh, more abo. Oh, go on the Ayaya. Oh, more Biko. As a member of an NC Welcome. Ndị niile bụ ndị kwanyere m n'efe a ejighị m anya m ịghọta ndị mmadụ kwanyere m n'efe a ịghọta ife m na-ekwu bụ na bido tata gaba m nwa na-ekwu na ike dị ebe ị nọ akọtịghị m gị ịghọta ebe ọ bụla m si wee kwuo okwu jọọ gbaghara nọ ndị mmadụ kwanyere m n'efe ahụ ịghọta. Hey! Okongwu Dibia. Unu arụ ya bụ prank ọwọkụ. Hey! Ewere m anyị ime mmụọ anya nji wee bụrụ oke. Were anya nji wee bụrụ spiritual man wee nyoo ihe ahụ na-eme. Mmụọ na-edu m na mmụọ Chineke wee gwa m na ihe ahụ na-eme abụghị real. Mmụọ na-edu m na mmụọ Chineke nọ n'ime m na-agwa m na ihe a Okongwu na Ayaya Nando na-eme abụrụ real. Now ka m prove olu unu onye ahụ adịghị na-ego ụzọ aza gagwam. Okongwu Dibia mere live video some few hours ago na-eme nwa live video na-egwu na ahụ adịghị ya. Onye ahụ adịghị dị nnọọ gbakere nnọọ onu ka agha aka ịba ime ọhịa nye mmadụ fonu jidere gị nnọọ unu see ya bụ plan etu ị ga-esi alachi ya azụ bidowa gịnị gbawakwa nwa dibia n'ihu akwụkwọ because of gịnị na content ị na-eme ị naghị enwezi view ị mara aga mbịakwa ego n'ọkụ before Okongwu ị na-enwe 100,000 view 200,000 view 150,000 view 70 80 50 immediately ibidoziri akọba inyo kọbazi inyo pụọ out of track nkwere gị ị na-enwezi 5,000 view 3,000 view that is 2,000 view in 8 hours view wee bụrụ ọtọ wee gbafuo all man gbafuo all people niile believe na ị ga-emecha chagharịa ha niile be gịnị gbaa 440 Okongwu bịa lee fụ na agụụ ya eme gịnị na agụụ bụ isi ọrịa etu a ya kasị akụ egwu ya kasị gịnị agụụ bụ isi ọrịa onye agụụ amara ọyị ya Okongwu bịa gbakọ 50,000 na-ada akwụkwọ ọnwa na nke Ayaya bịa gbakọ 100,000 na-ada akwụkwọ ma bido na-agba ụmụ dibia n'akwụkwọ gbakọsi ya wee fụ na agụụ na-achọkwa ehi ọnụ ụgwọ nọ mere expire bills karịa o wee see ya bụ plan unu bụ ime iyi mma ṅụrụ unu ife Okongwu mere bụ pure plan ka o sere
ihe a plan oge eji laghachite azụ wee ka asị na Ayaya gbaghara gị obidokwazi ebe gịnị rụbara Ayaya ọrụ ka o nwee ike kwụ ya Ayaya n'ọkụ na arụsị Ayaya na-eme gịnị na-arụ ọrụ. Anyị ma game mana ọmụ bụ game master na cast all game. Guy, o nwere arụsị na-achụ Okongwu Dibia. Quote me anywhere, I will tell you, Okongwu just formulate, fabricate, corrugate this kind of lies. Ruwe odabaya na anye. A lot of people go the ọgwụ na Okongwu Dibia na arụ adịrị na arụsị na achụ ọrịa. Oh, na gịnị? Lie. I'm a spiritual man. Okongwu plan on the so that honestly ogwo na ahụ adịghị na arụsị na-achụgharị ya nka ọgachi eze na nke Ayaya Nando oruze na nke Ayaya Nando na nke Nando nwawuo ọsụ na-afe ya bụ Ayaya na arụsị ebe Ayaya onye eze na nke Nando nwawuo ekpere watch ya next 2 days na Okongwu apụtasị na enwere enwe ọnụ Chineke anyị na Ayaya emeghasị ya n'ihe o mere onwedịghị mgbe Ayaya ji wee meghe anything. Okongwu onwe mgbe Ayaya ji meghe anything. Mgbe Ayaya pụtara na bus stop na ụzọ gbara ịtọ bupụta ọfọ kọja mecha everything. Ayaya mechakwara na chetakwa azụ kwuo na okwu asịkwara ihe ahụ o kwuru. Anyị na-agbakọkwa na vidiyo agbaga ya bụ ụmụazị. Anyị na-ewechi ya na flashback. Anyị na-read the internet. That is why they call us internet FBI. Before Abraham, Jesus was born. So that time Nando nwawuo so na ọ tụrụ Okongwu na arụsị emecha wuo ọnụ emecha kwa mekwa gịnị kwughasịkwa ihe na ahụ o kwuru ya ga-ebere kata sị na arụsị na achụgharị gị ka emechazi ihe kata after 2 days na ikwu onye nwere gị onwe gị. Hey, waja bịa lele onye nyere 1 million. Waja onye ka na Ghana waja bịa fụrụ onye ịhawara 1 million ka ịghara n'ọnụ anwụ ha pụta 1 million n'ụlọ akụ ha ka ya Okongwu Dibia wụta ọ dabebe onye siri ego na-ede ka Okongwu ji tụtụrụ unu nnọọ wuo unu parapara o doo na mmanya na mgbe agha Okeke Njaka na-apịasị Okongwu eche na ọ bụ eze wụọ kịta ka m chọpụtara ife ahụ ọ na-ekwu Njaka nwanne m okwu ahụ ekwuru abago m ime ndị ọrịa na Okongwu adịghị mma inyere aka. Hey, and if I get a bugo na ọ ya baze emechioro some people ụzọ because onye bebezie akwa si nyere aka ibelecha ya ọ dị inyechara mmadụ aka ọ bụrụ mmiri agha achere ga n'okwute ọ bụrụ kara wụsara ala mgbe a ka m eji mara na everybody ya mara na enyemaka ala ana onye ọbụla ji eme gịnị mara ebe ọ gwara ya ji echere akwa ya. Congratulations, let's see how it goes. Ọkwa ịgbajere Ghana anyị sevuo gị mụ na waja ma ndị Traditionen na ha ga-agbawu gị nkịta nke echi ịyọcha mgbaghara. So all those things niile ị bịara mgbe a na-agwa anyị na Ayaya Nando best kama na ọ bụ this and that na o nwere ndị ọrụ ha na-agaghị aga this and that ihe na ahụ ekwuchara nnọọ. So ihe na ahụ ikwuru ọnya ikwure ka i wee katọọ Ayaya Nando wee bụrụ ezigbo mmadụ ka ikwure na eziokwu ka ikuziri na ihe ikwuru na ikwuzighị na ihe nọ ndị dures o dogo anyị anya na gị wee Okongwu Dibia gịnị ịdịghị trustworthy ị nwere ire na abụ ịdịkwa mma ịtụkwasị obi imegodo a kwuo na no scam na ya na ịchaka mmụọ bụ scam this and that ịla cash out from people na chatagazi again even ego anaghị abatazi again ịla chatakwazi azụ so the same people ahụ ekwekwa na ha bụ scam ka imeka mewe gịnị ka imekwa vidio gwagwakwa ndị mmadụ na Ayaya Nando bụkwa number 1 ka anyị na-ele n'unu nwere m okwu ịntanetị ọkwa anyị na n'ịntanetị ide ịntanetị all of us dey ịntanetị ihe nyere m anyị bụ gịnị esi na data adịghị na fonu it's not possible kama ma ha bụ data na fonu kama eburu m ọnụ 6 to 6 ndị ewonu.